Otu nke mba Europe na-ahụ maka ihe metụtara nhọpụta bụ ndị nke bụ onye nke bụ nnukwute onye ndu n'ime ya bụ Barry Andrews agakọ n'ihu wee kwuo na ọtụtụ ihe mgbochi dịgasị iche iche nakwazi tigbuo zọgbuo bụ nke pụtara ihe na ọtụtụ ọrụ nhọpụta dị iche iche bụ nke achịkọbara nke gụnyere n'ọnọdụ ọkwa onye isi ala n'ọnọdụ ọkwa onye gọvanọ nakwa n'ụlọ nzukọ omebe iwu steeti bụ nke achịkọbara tinyekwara na nke a gosipụtara na n'agbanyeghị ọnọdụ bụ nke agbara akaebe n'ime ya na ntụkwasị obi ndị nke mere ntụliaka bụ nke etinyere aka wuruwuru n'ime ya dịka esi wee nye nkọwa ya site n'aka otu mmadụ nkịtị ma bụrụkwazị nke na-eti epele nyere ịkwado ya bụ usoro ọchịchị onye kwuo uche ya bụ onye ndu otu mba Europe bụ nke gbara akaebe etinye bụ nhọpụta si wee gaa bụ onye nke kwuru okwu a n'oge ọ na-akọwapụta ọtụtụ nsonaazụ dị iche iche bụ nke enwetakọrọ na ya bụ nhọpụta bụ nke achịkọbara na ndị nke na-achị steeti bụ ndị gọvanọ nakwa ndị nke ga-arụ ọrụ n'ụlọ ọgbakọ mmebe iwu nke steeti ma bụrụ na okwu bụ nke a gwara ndị nta akụkọ na Abuja n'ụbọchị Mọnde wee kwuo na ụmụafọ ala anya bụ Naịjirịa bụ ndị nke gara n'ihu egosipụta n'eziokwu na agụụ usoro ọchịchị onye kwuo uche ya bụ nke ha na-agụ ha ma bụrụkwazị na ike pụtara n'ụzọ dịgasị iche iche na mpaghara dị iche iche bụ nke e nwere n'ime ala anya bụ Naịjirịa wee gosipụta ya bụ ikikere bụ nke a tụrụ anya n'aka ha mana ihe ndị nke ha tụrụ anya bụzi nke apụtaghị ike dịka ha si wee buru uche wee bịa sonya bụ vootu. Onye nta aka anyị bụ Ekwu bụ onye nke ji akọ ndị ọzọ fọdụrụnụ. Abụbọ ndị ga-ebinye aka na ndaghachi azụ na nkwenye n'usoro ndọrọndọrọ nke sitere n'agwa ndị INEC. Barry kwuru na mmife rizọtụ agbaziri agbazi site n'ebe a na-agụkọ ya butere iwegharị rizọtụ tinye na IREF nke na-abụghị ebumnuche ndị mmadụ ma ọ bụ ozi a natara n'aka INEC. Ọ katọkwara tigbuo na zọgbuo niile na mwakpo anya mere na mbinye aka agaghị otu o si kwesị n'ebe ụfọdụ dị iche iche. Site na Abuja, Princess Ekwu, akụkọ ụwa ABS.